Igbo bụ Igbo anyị atụgo n'ogbe anyị nọ n'ala Agụzi Igbo n'elime afọ ji nke 2025 iri ji ọra n'ala Agụzi Igbo nyanwa ka anyị nọ n'elu ya n'ụbọchị nke taa. Ngwa sonyela anyị nwa ka ụnụ fụ ka o si wee gbata na nke ikpeazụ. Ụnụ n'anya ụnụ ga-afụ igwe ọla nyere nke abụọ n'ala Agụzi Igbo. So sonyesiere m ike. Mba ji abụ ihe si n'ala Agụzi Igbo were mee gịnị wee kọpụta. Dịka anyị si wee gwado ụnụ na mbụ, anyị gwara ụnụ n'efere mba ụwa na anyị ga-awụchi n'ala Agụzi Igbo iwetara ụnụ ka elimeji nke afọ 2025 si wee gbata na njedebe. Na-esonye si n'ụlọ ọrụ anyị n'ike. N'oge na-adịghị anya anyị ga-eweta ụnụ ka o si wee gbachaa ma kwụrụ n'ala Agụzi Igbo. Onye ụlọ anyị sị na ya ha nọ ọ ya nọ na-ene anyị maka ihe mmasị ya nọ na